Hello, viewers. Welcome to another day. Learn Igbo my language with Onye Nkuzi m Onye Nduka. And at today's lesson, we're going to read and spell out Anyanwụ apụtala, meaning in English, the sun is out. The sun is out. Anyanwụ apụtala. And that is, let's start. A, nye, a, o, anyanwụ, apple, t, a, le, a, apple, t, a, le, a, apụtala, anyanwụ apụtala. Okay, the second example is still on early morning sun. Early morning sun. In Igbo, we say anyanwụ ụtụtụ. Anyanwụ ụtụtụ. Now let's spell that again in Igbo. A, nye, a, wọ, u, anyanwụ ụtụtụ. O, ti, o, ti, o, ụtụtụ. Anyanwụ ụtụtụ. A, nye, a, o, o, ti, o, ti, o. Anyanwụ ụtụtụ. Do not forget to share and like this video to your friends and follow me if you have not done that. Bye.